UGWUMBA. Ọ dị m ka orugo mgbe ọ na-abụ onye ọbụla achọghị na ka anụ afọ ya ọ ga-achọta ndị Igbo okwu. Ọ dị ka orugo mgbe ọ na-abụ onye ọbụla achọghị na ime ofu ihe a ga-eji mara ọ ga-eji kwuo ekwo ọkachasị na ụmụ ihe soshal midia ọ ga-achọ ndị Igbo okwu. Ọ bụrụ na ị na-agba bọọlụ emekata fu dị ka onye ike na-adịghị mgbe ahụ anyị na-agba bọọlụ nke anyị gbara mgbe ahụ a na-asị gbajie ya ọkwa afọ dị ka onye na-atụ egwu ma ọ bụ na ị na-eme ihe dị agha onye ọbụla achọ ka ọ bụrụ nya gịnị ya ka etinyekọtara ka unu gbaa bọọlụ ma ọ bụ gbaa ọsọ ma ọ bụ mee ihe ọbụla maka na ike adịghị. Nwe na-ajụ ọ ga-abụ na ike adịghị ndị Igbo mere na onye ọbụla chọha na iche okwu ọ bụrụ n'aka ndị Igbo site na ma ndị ụmụnne anyị ndị anyị na ha gbara agbata obi na ma ndị ofe mmanụ ma ndị ugwu. Amara m mgbe ndị ugwu na-abụ eme ha na egbusisiwe ndị Igbo tutu ruo mgbe ahụ ọgụ nke dara na Kano dasịrị wee mara na mmadụ wee ogodo ewu na-ata mana kịta ọ dakwuo na ọzọ na ihe ọbụla dara kpakam onye ọbụla chọha na ka amarịa ọ ga-akpọ ndị Igbo ọnụ. Amara m na ụfọdụ n'ime anyị ekirigo ya bụ vidio otu nwa agbọghọ na-ehu ehu anyị mamịrị mepụtara amaghị m ka ndị ụlọ ọrụ ahụ he si ya mee ya ma ha kwadoro ya ma ọ na ha akwadoghị ya mana ihe m na-ekwu bụ na otu nwa agbọghọ maka ọtụtụ n'ime anyị mbụ ndị kirigoro ya bụ ihe nkiri vidio na nwa agbọghọ pụtara wee kwuo na ọ bụrụ na ị gaa n'ebe a na-ere ihe supermarket a na-akpọ Bokku na ị ga-enweta ihe n'ọnụ ana na a ga-ebere ya ego ọfụma ga-ekwe na ndị Igbo ọmụ Igbo ghọrịa gị o wee na-ada na-ekwo anwesị gịnị ka anyị mere ụwa epetike ndị Igbo UGWUMBA ọ dakwa ka ọ na-ada onye ọ na-eme omume obe na-ebe obe gịnị kpatara ọ ga-eji bụrụ na achọkwa ha na ebe a ga-achọ ihe a ga-eji chụọ aja asị kpụta ọkụkọ maọbụ kpụta ewu anyị bụ ọkụkọ anyị bụ ewu ọ na anyị esoghị ga chụọ aja ọ na-esoghị ga nzukọ mbọsị ekpebiri ya bụ ikpe. UGWUMBA ụwụ ya nke bụ eziokwu obodo na like you said na mbido na ndị Igbo bụ mgbọrọgwụ Naịjirịa so onye ọbụla chọrọ ka anụ afọ ya ọ dịkịta ka ị na-eme politiks chọ ka anụ afa gị ihe akpọ Peter Obi iyi so tụgba okwu Peter Obi asị ha nke ọnọdụ ka onye amụ ihe ọ na-eme onye ọbụla pụtasị ndị Igbo rijuo nsị ọnụ na ndị Igbo bụ ndị ohi ndị ha asị oke he na obidogo actually ihe ha na-eme bụ they are trying to belong. Ọ dịkịta ka oke like vidio m nọgide sị ebi lọd na n'ebe ogbenye nye nọgide na onye na-atụ susu je ọgwa Central Bank of Nigeria si na m aka gị nwee ego ihe na-achọ bụ ka enwee point of debate so sometimes fear that no frustration ka ọ bụ and they want to belong and the only way to belong bụ ka ndị Igbo kwa afịa ihe dịkịta nke na-ekwu maka nwa Bokku a aya onye m onye ọ bifọ ọ bụ na ọkpọrọ ndị Awụsa iyi ma ndị obodo iyi ma onye ihe ọnụ mana ọmụkọ ọkpọrọ ndị Igbo iyi kịta oselube for good or for bad o believe na ndị Igbo obodo ya dị closest enweta ya na dream ya bụ ka ya na ndị Igbo kpaa nkata maka ndị Igbo fụa n'afọ ya onye abụ mechakọrọ ya UGWUMBA. Mana ka onye na-achọ okwu ga-eji chọọ onye karịrị okwu ikiri ya bụ vidio ka ekirichara ya ka ihe ewu gbara gị n'obi. Thank you very much. Ego nkiricha datin ife ozi nwere amụrụ m amụ nwa aṅụrị ime nje nwa aṅụrị na nwa agbọghọ nta ahụ sị datina hey na ndị Igbo ịhụna ka ndị Igbo gọwuo ogo ekwana ihe tọrọ m ụtọ n'Bokku kwụrụ ya ụgwọ ime ihe na-achọ ịkọwara anyị maka ọ sị na ndị Igbo na-achọrọ ijigo Ijebugarị na ọ dị chipa ndị Igbo amaghị ebe Ijebugarị mana ebe ọ bụ na ụjọ dị ya na ndị Igbo ya dominate kwa Ijebugarị it shows you the anxiety on them na ndị Igbo ghara ịghọrọ ebere go beans ndị Igbo ahele beans ndị Igbo ha ndị Hausa all to show you that na ha believe that na ebe ọ bụ na Igbo tile aka na ha dominate ebe ọ bụ na ha tụbakọ n'egwu Ijebugarị ndị Igbo aha emaghị ife ọba anya ha eme ya ha aṅụ ya ha eri mana ụjọ abalị na ahụ na gịnị ọzọ ụfọdụ very soon agwa gị na tatachi na ndị Igbo ya ghawo na tatachi all those things anya dị eri but you know them all because of inferiority complex bịa na-enye ha nsogbu so oge m gịchara data mfu ihe dị ga kwuru mụnwa ndekọ na anya ana tenses ya ka o si pronounce ife nsị ya bụ na ebere nwa emewuo m mana o wutere m because ama that na enekọta nwata mara mma anya asị ifọ ka ọ dị hụ ka nne ya achọcha ihe a ga-akọ nwata n'ọnụ mana ofu ihe m chọrọ ịjụ bụ
kedu ihe iche na ndị Igbo kwesịrị ime kịta maka na ndị Igbo kwuo na ụfọdụ ndị Igbo kwuo na onye agụzi na Bokku iwe mbụ na izu one mone gara aga ka m nwere ihe karịrị ego minimum wage Naijiria baa na ofu stọọ ha gogosie ihe bunye n'ụgbọ na mburu nawa nke bụ na ọ bụrụ na m marụ mgba ntizi ego ahụ ịkwadoro si onye ọbụla gbagodoro Bokku ọsọ ebe ọbụla afọrọ ihe mere na fast na ha na-eri na anyị na-eri nnukwu uru ka ọ ghara ise okwu like onye ọbụla bụ onye Igbo ya marata ha na-ele nkefa ka anyị nwa ghara ị na-achọ ha okwu maka ị na-eje na ewe chọpụtara na ibekwu ị na-egoro nkefa ka i wee rikwu uru hinne ha jide nkefa ka anyị jide ego anyị onye ọbụla nọrọ onwe onye ọbụla ebe ka kwụsị ịkpọ mmadụ iyi ọ dị mma ịma na ofu ihe na-enye m nsogbu bụ na ya bụ ihe nkiri ewere m na maka anyị nwa bidoro na TV tupu iwepụta ihe ọbụla bụ advert na TV ọ ga-aga n'aka ma apkono ma arkono ụmụ ihe na-adị agha ekirichicha ya enweghị onye gwara okwu ọjọọ enweghị onye kparịrị enweghị onye mere nke a ka ezie etu o si maka ama m na onye nwe bụ onye obodo onye ofe mmanụ bụ ihe nwe ya bụ Bokku ọ naghị agarị ọfụma o mebere ọtụtụ afọ gara aga ihe dịka afọ 10 na abụọ gara aga ka ya bụ o mepecha ya ọ na-agarị ya o nwere over 100 branches o wee ga chọọ ndị Igbo okwu ọ ga-abụ nọ n'ụdị agha ahụ ya tinyekwere ka ọ dawa n'etiti ndị ofe mmanụ na ndị Igbo anyị bụ ihe ka na-aga n'ihu maka amaghị m ebe nke a si bido ịkpọwa ndị Igbo niile afa aghọtaghị m ihe mere na like I said they are chasing content and adịghị emekwa nne o nwere ife ọ na-achọ attention ndị Igbo Bokku masị na my mistake ya na ọma ihe ọ na-eme ọ na-abụ nwanza dị juo afọ o cherichi aka mgba emere that na onwego branches ọtụtụ so ọ dị aka sị na patronage ndị Igbo na ọchọzie ana ndị Igbo nwekwa na mgbasa ha bịa nwoke sibe m pụọ so na ọ bụrụ na ndị Igbo chọzie igo ife ihe je n'ebe eje Bokku gị na ọ ka mma na ejere ebe ọzọ so nyanwazi gaa n'ihu gaba mepere branches gaba ka ndị Igbo zụba local one ha na-azụ ọ chọọ ebe anya na-akpọghị iyi mana agbagide ọsọ gbacha ọsọ agụọ maịlụ mana ndị be anyị sịkwara na agadi nwaanyị da nda na abụ ya bụ na ọtụtụ ndị Igbo ekwuo ya ọtụtụ ndị Igbo ekwuo ya mụa sokwuo ya mụa sokwu na-eme ya eme ọ dị ka mgbe anyị kwuru mbọsị asị mmadụ egozina na obodo Lagos esogo m tinyekwa ya n'ọrụ nke a ọ bụrụ na ịfụ ebe ọbụla ndị Bokku rụrụ supermarket ha biko nyere ya efe abịa na Lagos enwe Mart bụ onye Igbo nwe ga ebe ahụ ga-azụrụ ihe ọ bụrụ na anyị na-emere advat mana onye Igbo nwe ga ebe ahụ ga-azụrụ ọ bụrụ na n'ala Igbo Roban bụ onye ndị Igbo nwe ga ebe ahụ ga-azụwa ihe etu ọ bụ na kedu afọ Shoprite emechi ego ya bụ na onye ọbụla sịrị na ọnụ m na-esi isi ekwesịghị ịbụ oru echi ọbịa sị m nwere ihe eji ata atụ maka na ime m Ọsadebe sịrị eme emegwarụ bụ eziokwu ya mere biko onye ọbụla bụgodo nwa afọ Igbo nyere Bokku efe ma bred ha o ma ihe ọbụla ha na-ere o ihe ọbụla bụ ihe jikọtara ha n'ahịa tutu o ruo mgbe ọ bịara gwa anyị sị na ihe anya kwuru na ya ekwughazi ya no mistake or miskate nke ọbụla o kwuru ọ bụrụ na ọ yọọ biko ndị ime obi enene ya mara ka a ga-agbagharị ya mana ruo kịta tupu apịachi biko Ugwumba ka m kwukwuo uche m nke esi na nge nwa n'ahịa ejezi azụ m na ha na-ekwu okwu ijezi m na ị na-ekwu bụ na ịzụta nye na ma ya eri because etu ọ dị kịta ha efegoro nke mbụ na o nwere ike nke bụ ọ bụrụ na igozi ife etiri ife na-egbu egbu n'ime ya because na ọnọdụ ugo adịrọ egbo mma ọ bụkwa na ha nwe ya ọ bụghị onwe ha na-emepụtakwa ngwa ahịa ogwe ha na-emepụta na ire nke ndị ọzọ mepụtara nke ndị ọzọ ha wee sị na ọnụfa ka mma karịa na ndị Igbo na-ezu ohi ka ndị Igbo na-ezu ha na-eme ijabugari ka ọha na-eme agwa ọ gbazi ngharị nke a bụ ọnụ ụfọdụ ekwukwana na o nwere ike ịbụ ọnụ bịrịbịrị nwata na ụdị na ọ na-atụ na ọmahakwụ dị na ahụ ọ nyụrụ ga-esi isi nke ịtụ a ọ bụrụ ọnụ obere nwata ha ma pịa ya ọnụ because na o ji afa ha wee mie o nwere ihe ikwuru before ọ bụ na ịchọ ime advert company mere ebuzo fia enle script gị mara ihe ya dị na and ha ya na mgbe ị na-shoot ya
o nwere nke ya bụ ime ya sị na no court edit na nke adịra so isi m na-emechazi ọ nọ na Bokku shop wee gocha the thing gosi ihe niile which is ha nọ na ha sue ha nọ behind the camera fuko made that thing and they perused it so there's no way you assume that no mistake. Ọ dị mma ya bụ nwata anyọ na ajọ nsị onye na ajọ nsị a ga-eweru akwụkwọ a na-akpa wụrụ ọwụ ihicha ya ike ka ọ ga-abụ ọgbakacha ya mbọsị ọzọ ọ bụrụ na ọfụ ndị Igbo ọ kwanyere onye ọbụla ugwu Igbo na-asịkwanụ biri ka mbiri exactly onye egbu n'ibie amana m nke ọ ga-abụ anyị nọrọ na-achụ anyị okwu onye nke a nọkọtara kpọọ Igbo niile si na Igbo niile bụ nke a amaghị m abịa na-asị na ndị Igbo bụ ihe siri na Lagos bụ no man's land m makwara na ọ bụghị onye Igbo bụ onye mbụ kwurie m makwara na prezidenti chịburu Naijiria bụ Shagari ekwuo na Lagos bụ anyị niile nwere na-enweghị onye nwe echi anụkọtaji ya sị na ofu onye Igbo siri na Lagos bụ Naijiria na-achọ ihe a ga-eji kekwe na anya ịmakwa ihe na-enwe iwe bụ na etu a ka emegidekwere ndị Juu ebe ọ bụla a na-emeghe na ọ bụrụ na ike nyụọ ahụ aga kee isi ọkpọ ike nyụọ ahụ eke isi ọkpọ tutu ruo mgbe ọ duzi asị mgba na enwekwara ihe mgbe ọ ga-abụ ọ bụrụ na anyị ekwughị okwu ma ọ bụ na anyị enweghị ihe agwọ emeghị ihe o ji bụrụ agwọ ụmụaka ga ha chinyekwa anyị na akpa na ụdị na nwere mgbe ọ ga-abụ ị na-agafe n'ụzọ etu a ewuru okwute tụwa agha isi si na ịbụ onye Igbo maka gịnị na ị na-aza afọ Igbo ọ bụrụ na ige ntị n'izu onye gara aga ka Ned Nwoko kwuru sị na mgbe a nụsịrị ọgụ na asịrị ha ekwute na ha bụ ndị Igbo ifu ndị onye soja ga-ekwute na ha bụ onye Igbo ọ gaghị erukwe na ọ bụrụ na agbachi ndị a nkịtị agbachi mkpu nkịtị kịta ọ nọsa asa nwoke a na-agazi dabara ya bụ na ọ dị mma ka anyị kwụọ ya bụ mmiri mgbe ọ dị n'ọbụ ụkwụ maka na ndị a ha chọọkwa anyị ndụ ndị Igbo ekene m ọnụ mana ihe nchọrọ ịgwa ndị be anyị bụ na ị mara họsa taa ka o bidoro ọ hụtara m nke nwa Bokku ị ma na vidiyo m nọkọtakwa kenebe ka na-adịka ogbo ọgụ na-aba na o eji wee jee were zụrụ ahịa wee chụsịa ndị Igbo n'ọsọ mee ahịa niile ọ bụrụ kọbọ mba ị ma na onye nke mechara nke a wee bido which is ihe na-achịdobe ebe ha si na ndị Igbo siri fa ha chọọ nwe nke be march and through the said ikwuru na eji wee sị na Lagos bụ no man's land ekwuru akpọrọ ya no man's land ịchọkwa sị na Igbo bụ no man's land ọnụ ka iji wee kwu ya dị ndị bụ na iwe na-ewe ha ọnụ ka ha onye a ji wee kwu ya ịnọgide na sị m na epetike na ịbụkwa na anụ ọcha mụ na ga anụ bọọgụ ama m ife iji ọnụ gị sị na mba anụ ọcha mụnwa abụm anụ ọfịa so na ihe mere na ndị be anyị ya amadat na mmadụ achọrọ gị bụ na ọ chọrọ gị ana ha ma nchụ nwaanyị aka sị na ọwa Naijiria unless na ha sị na achọzi ya na one Naijiria onye ọbụla na-abịa ejen constitutional conference ma ọ bụtebe ya emewe onye ọbụla na-abịa mana ọ bụrụ nọ eto anyị nọ ime bụ na ha nọ ebe ka anyị nọ ebe anyị ọ sị na kwụ na anyị amaghị azụ Bokku leenụ nke ụnụ ndị Igbo leenụ nke ụnụ ụnụ azụkwuna anyị ịchọ igo moto pas ejegokwuna nke onye Igbo ịchọ igo ihe ọbụla na ihe eji alụ ụnụ ego na nke onye Igbo jee goro nke ndebe ụnụ ka mụ na na-akụdo ya dị onye Igbo tụtakwuo moto ego ya agbakwuna moto ya nke ahụ amakwu n'omume nke ahụ amakwu ume maka na na-agbanyeghị etu o si dị ọnụ mechakwa arịa ọnụ ọbụla akọrọ ogori ọnụ ga-emechakwa dịrị ya racha ya maka na Igbo bụ agbanwe dịka izu ya bụ ụmụafọ Igbo dịka unu kwuru dịka unu hụrụ anyị chọrọ ịpịachi ọnọdụ a ka ọ ghara itofu oge mana nụrụ na biko ya bụ ndị emeta na arụ ka anyị kọọrọ ha na mmadụ nwe ogodo ehu na-ata site na onye ọbụla bụ nwa afọ Igbo inyefe na Bokku ọ bụrụ na ị na-arụ ebe ahụ biko chọwa ọrụ ọzọ maka na ọ bụrụ na ha abịaghị yọọ biko anyị nwere etu anyị chiwere ọ bụrụ na ha yọọ biko ọ ga-enye ha nsogbu ịkwụ ndị bankị ụgwọ ha ji ya bụ chọwa ọrụ ọzọ nwa afọ Igbo ọ bụrụ na ị nọ ebe ahụ anaghị eme chọwa ọrụ ọzọ aha mbụ Mike Onubo n'afọ ime obi ka m gwazie ụnụ nke bụ eziokwu na eto onye isi ọka nga si wee kwu abụrụ ka m si wee che maka na ama na egbubie zochi ọda ezu ọ bụ na hapụtagodo echi na-esi biko na iwe na-ewe n'iwe ihe ji si na ewe n'iwe bụ na ha kwuchere ọnụ bụ bikos na ụnụ kwuru isi na ekpe n'ife kwuru a sị na nwata gbere igbe bịa taa gha arụ n'ike ịchọ ịta n'isi ya so na ntutu ha bịa yọcha biko na ha ekwere nsogbu adị ha anaghị ihe ikwuru ọchị eze mana azụzi nafa ha zụọ nke ka anyị chene ka ha yọọ biko mgbe ha yọgodoro biko ọ ya ka eji achụ izuzu eji agagharị okwu ka ha yọgodo biko ka a mara ụdị okwu ha yọrọ anyị mara anya enere ịmata nwaanyị ahụ ayọ na
nwata nwaanyị ahụ biko nya nke ọ yọrọ abụghị na ọ ga kpata ka anyị na-achị ebe anyị ka o si ayọ na kamera ka ọ ma na-asị na hapụ ka ezigbo ọga kpata ya abịa yọ onye nwe ihe na ga-abịa yọ ọyọ weta n'ihe eji achị ndị okenye eti ndị okenye aka n'obi ime obi wee ne ya anya ndị okenye ne ya anya wee mara ka a ga-eme ha ọkwa ego nke dị na akpa m ka ị na-agwa m ị na-achọ ka m na-ewetara mbịazi iweta ị na-akparị m akparị egbebere ka emesịa